Maazị Dibia. Kala nwe gbara m. Maazị Dibia. Kala nwe gbara m. Ofu nwa eji wee kwala na evi. Onye ma mmọnwụ. Asị na ọ na-abụ elele katarị ọmịta mbembe. Ele abụ ka ọ dị. Ọ na-abụ tụlụkpa katarị ọmịta ebili. Ele abụ ka ọ dị. Akpakpulu ude na imi ebụsa arụrụ arụrụ. Utu gị ọsọ onye. Onye na-asị nya bulu ozu. Asị na nye buru mbụ ka nsị ka. Onye ji ya dị ndụ wee mụọ obụbụ ozu. Njagidi. Amụghọ gị ka eji amụ nwa. Asị na ọ ga-emegosi ibe nwa na-eme. Ọnụ ya na-atọkụ. Onye nna ya mụrụ o wee bụrụ okolobịa jizi nna ya ụgbọ. Ele abụ ka ọ dị. Onye na-anụrụ ọgụ ọnụ akọlụ nna ya abụrụ nwanne mmọdụ mọ ga-abụzi akọ nna ya ọnọdụ n'ụwa. Ele abụ ka ọ dị. Deje jisie ike. Deje nwanne m. Jisie ike. Deje nwanne m.